Ken, how far? Beautiful Onyinye. Thank God, my sister. Thank God. Thank God. I appreciate God for gift of life. At least I'm recovering. As you can see, I'm recovering small, small. I'm recovering small, small. PCJ. Ken, Ken. Yeah, how are you doing? Beautiful Onyinye. How are you? I'm good. I thank God. Omeji Capital. Ken, how are you? Oh, nkịta nkịta nkọrọ m na I need to chop nkịta na ka nwetagoro power strength. I need to chop nkịta. Hope you're better now. Yeah, bro. I'm getting better by the special grace of God, as you can see. Uche ndị iro emezizi. Uche ndị iro emezizi. Uche ndị iro emezizi. Nothing pass God. God is good. For giving me a second chance. Nwanne unu kelewala m ya. Wherever you see God, nwanne, greet am for me. The man is too much. Ugeze Iheoma, greetings. I see you. Get well soon. Thanks, Les Chim. How are you doing today? Si si sa aha nke gị ahụ. O tere aka m atabi ire biko. I'm fine, my sister. Ịma aha tere aka. I'm so happy you are back. We always pray for you. Thank you for una prayer work. Anyị dịkwara m nkịta ọhụrụ ekpere sọsọ. Anyị dị nkịta. Anyị tichọpụ nkịta ọkọrọ m n'ahụ. Maka ihe mmadụ ịnọ na ime osi ime nga. Ahụ na nwa ata nkịta efu. Ntanta bụ gwọ n'ibilite ọtọ. M na-eche my own problem. Ntanta na-eche problem ya. Ntanta na-eche problem ya. My brother, him pass it through there. Chineke lekwa. Ya the worst thing na-eme na mmadụ before. I'm happy for your life. Beautiful Onye, thank you. Ezigbo Ken Junior, violence continue. You come and continue where I stop. Okay, you got to, so that your two hands will become one and two. Ka aka abụọ ọzọkwa n'ofu aka ka ị mara na sọsọ m sensi sensi amụrụ m aka m abụọ na ofu aka. No, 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 no. Continue the violence more. So that ka your own hand ka aka abụọ ghọtụkwa ofu aka onye na I can see you are getting better. Yes, so yes, so my man, how are you doing today? Hopefully you are getting better, my brother. I thank God for gift of life. I thank God, do I thank God. Nwanne ihe mgbara n'ụzọ erika. Ihe mgbara n'ụzọ erika. Please, brother, voice saga for now. You will you be successful. Thank you. Your face don't clear. No clear it, I beg you. We are palace of justice. They must like us. Nwanne, onye sị m continue, ya ga-atry tụkọ ebe a gaa ebe ahụ m gara ma ị ga survive ya. Ma ya ị ga-aga n'ala bekee. Ị gaala nga gị nwanne ya sị m gaa mgbe asaga. Ị gaala nga n'ala bekee before. Ken, where you are violence? Nah, my brother lost my violence clue to everything. I lost everything. You don't understand. But for the fact there is life, there is hope. Monopause breaker that again that standard nna enweghị m na-anụbeghị ana m nụ na ọtụtụ ndị mmadụ alụọla di o. Ihe nna nke a nọ n'ime a lot of things has happened o. Hey, JPAC alụchala nwaanyị nna gị gbakwa mkpụrụ m ọdụ ebe a m si o Chineke mee. Ịma ihe because when I enter before JPAC ewetabe enyi nwaanyị that time. So ma baa n'ime JPAC eweta enyi nwaanyị abịa date abịa mee kwa na-akpa courtis mba court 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 something na courted mba court there is something na-eme na before a na-alụ nwaanyị na mechaa the court test mba court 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 last mba na o nwere ihe mere they do something baalụ nkarụgwa m n'ime. When are we starting violence? You start from where I stop. You start from where I stop. Nna man. Small thing. God bless you people that have been praying for me. I can't stop appreciating you people. I never knew that I was loved. I never knew that I was loved until something made me do. A lot of people will say a lot of things, but one need let everything be bygone. Yeah, it happens that anyway. I will explain exactly what happened on a video that I will post. It's not going to be on live. I got me a live video. M ga-eme ya na a video, but ka m nwetata onwe m first. Doctor sị na na ọbara gwụtụrụ m n'ahụ small ma m tawa onions na-ata vegetable. Na-ata, na-ara mmiri nkịta and na-atakwa nkịta. So JPAC na Niger ha emechaa cortex, mechaa courtship. Ehe, God bless onye correct m the thing. Mechaa courtship, lụọ. Ken ka nọkwara prison. Nwanne, atara m, ahụrụ m, ahụrụ m akpa amụ m na prison maka chi Ken akpa amụ. Ee, Chineke kwụla. Ihe ahụhụ ọchị o, ihe ahụhụ ọchị o. Rest small because of saga too much. Ah, aka ha abụọ ọtọrọ ofu aka before. Have your two hand become one before? Nna, mụ na mụ na mụ na mụ na gị mmiri nkịta ka mara ofu mmadụ jụọ aza m tinyere mmiri nkịta na ya gbara n'ụzọ eteka. Who can you go prison, Mommy Ken? My brother, my long story, oh, story plenty, but I will narrate it very, I will analyze it. I will analyze it very soon. That again, that na ebe m si eteka. Ebe m si, paper na Ken atara ya nwere ndị tara gị n'ike. O nwere nọ dị amị ya na-ebilite. Unu amaghị ha na-akọ. O nwere nọ na nga dị amị ya na-ebilite gị. Ntanta ndị mmadụ anwụchichala. Ijejara problem na-ele gị dị ya ka ntanta ji ebilite. Tanta na stand up. We still dey Senegal. Wetin man go do now? You wan bring me back? We can hear you well, Ken. We must start violence again, Ken. You must stand there. Ah. Nkem Karaga, did you bring anything for me? Did you bring beans for me? You go prison, but your neck you food like person wey dem feed well. N'ọkwa these few days m pụtara, ihe m eshi ahụ m pụtara sef, eyiri m ọnwụ. You see me that first day m pụtara, elu fight ọnwụ ka m mma. A na-ekwura nwoke jọrọ njọ nwoke before ga ebe ata izie mmụọ ala ụlọ mkpọrọ ka ihe chọziri. Ah, Chineke bịara m ebere ihe ọchị o. Anyị testimony te m pụtara, anụcha m na Angela Nwosu ha ngachara village gaa hụ ụmụ mami nna. A lot of things happen o. Eh? A lot of things happen in my back. Ama m o. Na onye nọ nga dịka onye nwụrụ anwụ, onweghị nkarị, onweghị ndị ka ndị iche nga na ọnwụ. Onweghị ihe dị iche nga and ọnwụ. Ismail Kobojo, get well soon. Mokojo ọgụ ha agụ nna ya o, agụ nna ya o ka ego na-eme. My brother, this guy wey he try a lot for me. He try a lot, this Mokojo something. Make una follow him. Na person wey that guy be always bụ mmadụ ka ọ shall be well with you, my brother. See your big nose, Mommy Ken. Ọkwa ka nyekwa big ntanta, ọkwa ka nyekwa big ntanta. You see big nose, big ntanta. God is not, is God not wonderful for setting me free na December nke a? Ah, nke gara akọrọ mma mmiri, nke gara akọrọ Elizabeth mụrụ m. God the wonderful. Even that day I came out, I never even believed that m ga-apụta, but we give God all the glory. We give God give glory. We give God glory. God bless you people for me. Abịbere m inbox ka nkụ messages, ka nkụ messages, message like na dịka m pin account m biko before mwebe arịrịọ me occupation before na gịnị that tomorrow Mommy Ken have taken arịrịọ as my occupation. Enwere m ọrụ ọzọ ma na-awụ arịrịọ gara asị Ken anya arịrịọ ịhụ onye gara prison ga-esi m arịrịọ arịrịọ nna ya. Ndị mmadụ nwekwa conscience o. Eh, ịhụrụ onye gara prison lọta ga-esi m arịrịọ arịrịọ ahụ akpa amụ m ka m ga na-erizi nna ọtọrọ si dị puta m ndị a na nna nwanne atara m ahụ n'elu ụwa nke a nọ n'ime ya. If I have make you laugh before, nwanne, put something. Yes, Ken, are you onye arịrịọ? Yes, m onye arịrịọ, onye arịrịọ ka onye oshi mma awọ onye arịrịọ yere ka onye oshi mma. Do you know what? I lost everything I have. I will tell the story sha ga-awụ. Let me ka m dịcha strong nweta my new violence cloth. Aka na-akwa ya akwa akwachabeghị ya. You heard that Ogechi talk JPAC akpọ ntu. Ee, onye ashịrị ka ị ga-anụ n'ọnụ m. Bịa, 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 onye anabatala mụ na mmadụ ọ dịka ujere ka m laghachi nga again. M chere nụnụ ka the one I went to, let me come back first. You have ndị ashịrị ka nkụ na page ya. People of gossipers, People of gossipers. See, Ken echarịala m nụ. Ken, saga continue. Okay, now you will come and continue where I start. Ọwụ obere ihe.